Igbo ndị ọma dị mma, anyị agbakwa ọzọ ka okwe. Nke a bụ akụkọ iri gbara n'elu n'ụbọchị nke tata. Nke iri n'ogbe Amasoma Ogobiri nke dị na mba Bayelsa ka a nwụchikọrọ otu nwa ikorobịa chọrọ igburu isi enyi ya nwaanyị nke o ji eme ọgwụ ego yahoo. Nke itoolu, Bala Hassan abụrụgo onye nyere afọ 2 maka ezumike n'ụlọ mkpọrọ. Ụlọikpe nyere nwoke a na-akpọ Bala Hassan na mba Yola steeti afọ 2 ka o were gaa jụọ isi oyi n'ụlọ mkpọrọ. Ka mere dịka ya na onye uwe ojii nwere mgbanwe okwu dị iche iche. Ọ nọrọ mgbe ya na onye uwe ojii na-agbanwe okwu ndị dị otu a were kwuo sị na o nweghị ihe dị iche na ndị ohi na ndị uwe ojii n'ime Naịjirịa. Ọ bụ okwu ọjọọ o kwuru dị otu a kpatara ndị ụlọ ọkaikpe jiri nye ya afọ 2 ka ọ gaa zuru ike n'ụlọ mkpọrọ. Nke asatọ, okwu ndị uwe ojii n'Enugu steeti bụ Daniel Ndukwe emego ka anyị mata na ndị uwe ojii na-aba abụrụgo ndị nara mmụọ na mpaghara Oji River Local Government nke dị na Enugu steeti. Ọ gara n'ihu mee ka anyị mata na mgbe ozi dị otu a ji na-eru ya aka na ndị uwe ojii na-aba abụrụgo ndị nara mmụọ ma ọtụtụ ndị ọzọ bụ ndị natara ihe mmerụ ahụ dị iche iche site na mgbe egbe ma ọ bụ dịka mgbe ha na-agba ọsọ. O kwuru ka anyị mata na ndị kpara ụdị ajọ agwa bụ ndị kechiri ihu amaghị ndị ha bụ. Nke asaa, Benbright Olu bụ onye mere ka anyị mata na onye ụkọchukwu World Bank Assembly bụ Pastor Moses Adeoye nara ya nwunye ya. Nwoke ahụ mere ka anyị mata na o were gokwa ọnwa na-abụ gara aga were chọta onye ọzọ ọ ga-anụ. Nwoke ziri anyị ụdị ozi a mere ka anyị mata na aha ya bụ Benbright Olu. Ọ gara n'ihu wee gaa n'ọha nta akụkọ Instagram ya were gosi anyị ozi agbamnkwụ nke ya na nwunye ọhụụ ọ chọtara. Nke isii, dị ka ndị na-eso Davido na-anwụ ka ọkụkọ, onye na-esokwa ya bụ onye onyonyo ya akpọrọ aha ya ka Fortunate Ụmụnnaeme jiri ana were zere mmiri. Nke a mere ndị mmadụ jiri wee kpọọ Davido biko dododo ka ọ chọọ n'ụlọ ụka ọ ga-eje jenata ọgwụgwọ nsọ ka a mara ma ọ bụ na ọkpụ isi amaghị akpụ ka ọ bụ na agụba adịghị nkọ. Ka o siri wụ na abịa n'ime obodo anyị bụ Naịjirịa na ọ dịzi ka ọsọ ya nwewe onye ama ama ndị na-eso ụzọ ya na-anwụsịsị dịka ọkụkọ. Nke ise, Daddy Freeze agwago anyị okwu ọzọ n'ọha nta akụkọ ya. Ihe o jiri maka ya wee bịa na nke a bụ dịka otu onye n'ime P-Square gara n'ihu jụọ ajụjụ kedu ihe mere na ndị nwere ego anaghị ada ma a na-enye ọgwụgwọ nsọ n'ụlọ ụka. Nke a kpatara ihe Daddy Freeze jiri wee za ya ajụjụ a sị na ihe kpatara na ndị nwere ego anaghị ada ma a na-enye ọgwụgwọ nsọ n'ụlọ ụka. O kwuru sị na ọwa akwụkwọ ụbịam na-ebu ụzọ kwatuo ole ndị enweghị ego tupu onye ụkọchukwu emetụwe ha aka nsọ n'isi. Na ọ bụ ihe dị otu a kpatara na ndị nwere ego anaghị ekwe ada maka na ụbịam na-ebu ụzọ kwatuo ndị nke ọzọ tupu onye ụkọchukwu emetụwe ha aka. Nke anọ, onye isi ala mba Sao Tome and Principe bụ President Carlos Villa anabatago Regina Daniels ya na di ya Ned nwoke na mba Sao Tome and Principe dịka ha na-agagharị na-ekwu okwu maka ihe gbasara ibibi ọya ịba n'ime mba Afrịka. Nke atọ, onye okwu ya na-ada ụda na Northern Elders Forum bụ nke a na-akpọ NEF n'aha ịcha bụ Ahmed ekwugo na o wutere ha ka o si bụrụ na ọ bụ President Muhammadu Buhari ka ha jere binyere aka, na ọ bụrụ na ha maara ma ọ bụ na mmadụ na-ama ihe ga-eme echi na ọ bụ President Goodluck Jonathan bụ onye ha kara ibinyere aka. O mere ka anyị mata na ọchịchị President Muhammadu Buhari edowego obodo Naịjirịa n'ọnọdụ elepụghị wenaga. Nke abụọ, Ani dibịa agwago ọha na eze dịka ha nwechara nsogbu ezinụlọ. Ọ gara n'ihu wee gaa n'ọha nta akụkọ ya wee tinye ihe onyonyo nke o sere ebe ọ na-aṅụ mmanya wee kwuzie ka ọha na eze mata na ọ ka mma na ọchị gị gbanwere ụwa karịa na ụwa gbanwere ọchị gị. Nke mbụ n'akụkọ iri ndị gbara n'elu n'ụbọchị nke taa, Obi Okwudịrị Kasimie bụ onye nke na-agụ egwu a maara amara n'obodo anyị bụ Naịjirịa kachasị n'ala Igbo bụ onye nke eji Vumbastic Konkupi mara abụrụgo onye nke were ana wee zere mmiri. Ndị Igbo, ọ bụ ebe a ka anyị na-achịkọta ya ọnụ n'akụkọ iri gbara n'elu n'ụbọchị nke tata. Ana m asị unu na ọ kaburisi iche okuku nna n'onye n'ụlọ mgbasa ozi isi mbido telivishọn. Ka emesịanụ ndị Igbo.